Nekwonu ka otu nwoke si wee si na tridekin wee tutuo ụmụ ya na-abụ nke bụzi na ọfụzi na ndị mmadụ agbatago ya bụ nwoke wee sikwa n'elu ebe ahụ wee dapụkwa n'ala. Hei, bịakwonu ka unu nụrụ nke na-eme. Na-asịkwa na nke anụnwa na-eme n'Aba n'obi ngwa nke dị n'Abia steeti na ife anụnwa merụ on Thursday bụkwanụ Julaị 2026 ka ndị agbata obi na-akọwa na fa anụkwo n'otu efifie na-abụ mkpu wee na-eti na ya bụ bildin. O wee bụrụ na ọmama ụmụazị ahụ na-eti mkpu ka di ya ghara ịtụpụ ụmụ ya wee na-akpọ ndị mmadụ na fa gbatarị ọsọ enyemaka na di ya na-achọkwa igbu ya na ụmụ ya. Ndị agbata obi wee gbakọnyezie n'ụlọ ahụ na-afụ kịta anụnwa nke bụ na onye onu na-afụ kịta so n'otu onye ndị ọrụ nche. Fa wee gbagoo n'elu ebe ahụ wee na-akụ aka na-asị nwoke na ya mepee ụzọ na ya bụ nwoke ekwe emepe ụzọ ya na nwunye ya na-azụ ụzọ ka nwunye ya mepezielu ndị anụnwa ụzọ. Ife ya bụ nwoke mere bụ ibichara ụmụazị anụnwa. Ụmụazị a na-agwa ụnọ nwekwo nke rugoro 7 years na fa wee bichalụfa katagba a sị na ofu ụdalụ kụọ iti na fenti anụnwa. Unu ya ege n'ọnụ ọnya ka unu nụ ka o si wee mee na ekwu aka nwoke wee tụtụkwa nwa ya nke abụọ o wee dakwa. Unu amakwo na onye tinyeziri ya bụ nwatakịrị ọkpa ka ọ ghara ịkụ isi na ayọ na-adịgasị n'ala ebe a na-akọwa na onye nke ahụ na ụkwụ ya agbajizikwala agbaji na-ebu ya jebe ụlọ ọgwụ. Onye ka ndị ajezi ikefa gbagoro elu ya bụ nwoke chọkwa ịtụtụrụ ịma nwunye ya sef n'ọkwa ndị anụnwa bụ ife zọzi ya bụ nwaanyị. Nwoke wee si na tari wee matukwa n'ala. Hei, nke bụzi na onye onu na-afụ ebe a na-akọwa na fa akpọziri ndị uwe ojii na fonu na fa bịa. Ndị uwe ojii wee bịa wee buruzie moto fa wee buru ya bụ nwoke wee jebezie ama nọ na ụlọ ọgwụ ka fa na-egbujie ka ọ na kọstọdị fa ka fa na-egbujie. Mana bifo ndị uwe ojii wee bịa ụmụaka na-aba ahụ ọ tụtụrụ ndị mmadụ akpọrọgo ụmụazị ahụ gbajebegodu n'ụlọ ọgwụ ozigbo maka na agha nọ na-eche ndị uwe ojii ka fa rute. Onwekwo na ife mmadụ agha afụkwana na bikonu. Ndị mmadụ na-ajụ ọ na-abụ na ya bụ nwoke onye isi ndị mkpụrụ mmiri ka efuru efu ka ọ bụ ka ọ ṅụrụ. O ya bụkwa na nwoke a nwere ike ọ bụrụ na ọ ṅụrụ mkpụrụ mmiri ka ọ na ọ ṅụrụ nna anyị bi n'ime ọfịa o ji wee nwụchara ụmụ ya si n'elu ebe a tụtuo fa na-achọ ka ọ tụtụkwuo nwunye ya ka ife isi ike ka ọ gịnị. Ebe ụfọdụ na-asị gidichọ na ya bụ nwoke ọ na ọ chọpụtaghị na ụmụazị abụghị ụmụ ya nwanne ụlọ ama akwa. Ebe ụfọdụ na-asị ọ bụ na nwunye ya kpatụrụ ya iwe wee na-ewezi ya ọ sị ka ọ tụfusi ụmụazị a ka onye ọbụla zuzie ike ka nya nwa nwụkwuo. Hei, kedu na ife nwere ike ibute ụdị ife a bikonu. Na ndị uwe ojii nke Aba nke Abia steeti na fa emebekwa ya bụ nwoke ajụjụ ọnụ ka nwoke kọọrọ ụwa niile ife kpatarụ o ji wee chi igbu ụmụ ya chọkwa igbu onwe ya ma nwunye ya. Hei, ụfọdụ na-asị ndị vileji fa abanyere ya n'isi. Ebe ụfọdụ na-asị na-enwere ike ọ bụrụ na nwunye ya nwere ajọ ọnụ na ike na nwaanyị akọkatagwe nwoke ekwezi edi nwunye bụ ife ọtị ka o gbutiti onye ọbụla ka ezuo ike. Ebe ụfọdụ na-asị na-enwere ike ọ bụrụ na nwoke na-aṅụ mkpụrụ mmiri ma ọ bụ na ọ na-aṅụ nna anyị bi n'ime ọfịa ike na ya bụ ife adịghị ya mma n'ahụ na ọ ya bịa ka ọ ṅụchalụ wee bukọrọ ụmụazị ka ọ tụfuo. Ebe ụfọdụ na-asị onye ma na nwoke enwe nwanne ụlọ amarụkwa na ajụbekwa nwoke ajụjụ ka ọ kọọrọ ụwa niile ife o ji wee chi igbu ọchụ. Hei, akụkọ nke a nwekwa ọnụ ka ọdụ. Ụmụazị anụnwa ọ tụtụrụ n'ala nwoke na nwaanyị ka fa bụ. Aka m egosi unu ife onyonyo fa mana ọbara juru fa n'ahụ mgbe egosi nwa unu maka ndị nwe ihu akwụkwọ anụnwa. Papa fa ahụ tụtụzi ife n'elu. Aka m egosikwa unu ebe etinyere ya na moto mana ọbara juru n'ime nya bụ moto amahụ na ọkụrụ isi n'ala. Ha aga nwa ije etinyere ya na moto mana ọbara juru ya n'ahụ. You are a security in this area, right? Yes, I'm a security vigilante officer. Beautiful. Obingwa vigilante squad. You're welcome, sir. Welcome, sir. So tell us what really happened. I work here as a CSO. So, here me kwara today, but I'm not na Umuama. One of my friends had come. Never a situation in Barras. Because somehow with the CSO, no Barras in terms of security. So, ma Barabia. Ben Barabia na Nkume. Ma Barabaguru me and some guys and the former chairman of the zone. So I Baguru na Kwaka. The guy I need him. Ma said the guy calm down. The guy said na nwunye ha kpọrọ ndị na-aga igbu ya. So ma say ngwa na nno ebe a as an officer na nwe vigilante officer. You should calm down. Na ka mara ya with issue na ya family problem na result be ga bia cause wa problem. Na ya papa the door quietly then ka mara ya mere na owu ndị na-aga igbu ya bịara ebe na officers bịara here. So the guy aka na issue on. Ma kpọ the wife. Say the wife, "If we keep gbapela anya ọzọ aka anyị bata bịa mara ya with the issue."
the wife as na ga agbapeli the door na the guy chori na zo the nwa with ya. So man say okay, ya cho si otu a ga-eshi eme aka ya rute na the door ya gbapera in the boat. Na him wike izos the door okwu ya agbape without ma won na ewepụ the boat. So in the process I na-eme ya the guy bịara bitu aka na the door mgba nka the young man with an opportunity e grab the first nwa to futere. So I know ebe ahụ lezie ya na the window who say mgbe atọrọ the first side about na this fence neighbor. Jesus Christ. We made the building. You know na were ya hụrụ ya mgbe efere the nwa the person na rush ya rear fence a ka ahụ rescue ya the nwa ya wụrụ na ahịhịa ekwe ka the nwa land ya n'ala wee eji tụọ ya. So the process anyị na-esi anya sị ya mere amụtala the ekutela the nwa the boy ya sị anya sị wee mere ya sị mba anya sị ngwa kpọrọ ya fụwa ka anyị kụwakwa aka na anya wezi iwe nazi azụ ọzọ na ụkwụ mgbe anyị na-azọ ya ụkwụ ya sị akụkpali tutu ọzọ. So I rushed down stairs before m ji erute ala ka a tụrụ the second daughter, the first daughter, because all the second daughter ka atụfuru the first time, the first daughter ka atụga the second time. So mgbe anyị na-alọtazi n'ihu anya m na-abụ ka the young girl dara na this place ebe a na lee ọbara the girl ebe a na ka ọ dara. So the caretaker of the house cruised the one. I thought na the one that because Obarashi enemy na put am cruised the one rush down. So on the process I am on river. I require the guy. Na ya relax ya na ji ibu ya. Yota. Na ya relax ya jiri nwa ya lot to ka e mara ya with the issue. The guy has not to his name ya together with the child. Understand? So na re na ka o the boy go get there. Ka they appear issue eba. Boy, understand? On the process ile ya ga hu ya na. So Chineke nyere say ya ka ye were the guy say no eba. Ma apere olu isi eba akpam. The guy say no eba na. Atizie okwu ya, even the guy mgbajiri okwu ya. Because of okwu ya the guy tiri wunye ebe isi the guy land. So okwu ya agbajie. So I hold the boy, ma try ya ka m shake ya so that that thing aga e choke because the boy there seize a breed for a while. Understand? So I shake that here with onwe ya. The boy now complain naturally when I happy at home. So I asked them to call the police people. Now I'm happy here because people will be angry because of Chima Onya and Mola. But I thank God now Chineke Melebere. Those children survive. Even Kadarani whom feel now Mola. Chineke the survival. Not survival. So all chala utuma. Thank you.